Akwụkwọ Ezras nke abụọ isi nke 5. Agbanyeghị n'ihe ịrịba ama ndị a, lee, ụbọchị na-abịa mgbe a ga-ejide ndị bi n'ụwa, a ga-ezobe ha, ala ahụ ga-adịkwa ukwuu, ụzọ eziokwu ahụ ga-adịkwa ka ihe efu, ajọ omume ga-abawanye karịa ihe ị na-ahụ ugbu a na karịa ihe ị nụrụ ogologo oge gara aga. Ala ị na-ahụ ugbu a na-achị ga-abụ ihe tọgbọrọ n'efu. Ndị mmadụ ga-ahụkwa ya ka ọ tọgbọrọ n'efu. Ma ọ bụrụ na Onye kachasị elu enye gị ndụ, ị ga-ahụ ihe ga-eme mgbe oge nke atọ gasịrị. A ga-ama jijiji, anyanwụ ga-enwu na mgberede n'abalị, ọnwa ga-enwukwa n'ehihie, ọbara ga-esi n'osisi daa, nkume ahụ ga-akpọkwa olu ya. Ndị mmadụ ga-enwe nsogbu, kpakpando ga-adakwa. Ọ ga-achị onye ndị bi n'ụwa na-atụghị anya ya. Nnụnụ ga-efekwa ọnụ, oke osimiri Sọdọm ga-atụfu azụ, meekwa mkpọtụ n'abalị nke ọtụtụ ndị na-amaghị, mana mmadụ niile ga-anụ olu ya. Ọgba aghara ga-adịkwa n'ọtụtụ ebe, ọkụ ga-apụta n'ime iri, anụ ọhịa ga-agbanwekwa ebe ha nọ, ụmụ nwaanyị ga-amụkwa nnukwu anụ, mmiri nnu ga-adị n'ime ụtọ ahụ, ndị enyi niile ga-ebipụkwa ibe ha. Mgbe ahụ, uche ga-ezo onwe ya, nghọta ga-abatakwa n'ime ụlọ ya, ọtụtụ mmadụ ga-achọ ya, agaghị ahụkwa ya. Ajọ omume na-enweghị njide onwe ga-amụba n'ụwa. Otu mba ga-ajụ onye ọzọ sị, ọ bụrụ na ezi omume ma ọ bụ onye na-eme ezi omume agafeela gị? Ọ ga-asịkwa, mba. Ọ ga-erukwa n'oge ahụ na ndị mmadụ ga-enwe olileanya, mana ha agaghị enweta. Ha ga-arụsi ọrụ ike, mana ụzọ ha agaghị aga nke ọma. Ana m enye ikike igosi gị ihe ịrịba ama ndị a. Ọ bụrụ na ị ga-ekpe ekpere ọzọ, kwaa akwa dịka ọ dị ugbu a, ma buo ọnụ ụbọchị 7, ị ga-ahụ ihe ndị ka ukwuu karịa ndị a. Mgbe ahụ m tetara, oke ịma jijiji gafere m n'ahụ. Uche m wee nwee nsogbu dị ukwuu, nke na ọ dara mba. Mmụọ ozi ahụ wee jide m, kasie m obi, meekwa ka m guzoro n'ụkwụ m. N'abalị nke abụọ, o ruru na Paltiel, onyeisi ndị agha, bịakwutere m sị, ebee ka ị nọ? Gịnị mere ihu gị ji gbanwee? Ma ị maghị na Izrel raara onwe ya nye n'ala ndị a dọrọ n'agha? Bilie, rie achịcha, ahapụkwala anyị, dịka onye ọzụzụ atụrụ nke hapụrụ igwe atụrụ ahụ n'aka anụ ọhịa wolf obi ọjọọ. M wee sị ya, si n'ebe m nọ pụọ, abịakwala m nso ruo ụbọchị 7. Mgbe ahụ ị ga-abịakwute m. Ọ nụrụ ihe m kwuru wee hapụ m. Sọl buru ọnụ ụbọchị 7, na-eru uju ma na-akwa akwa, dịka mmụọ ozi Uriel nyere m n'iwu. Mgbe ụbọchị 7 gasịrị, echiche nke obi m dị njọ ọzọ. Mkpụrụ obi m wee weghachi mmụọ nke nghọta. M wee malite ikwu okwu ọzọ n'ihu Onye kasị elu. M wee sị, Onyenwe anyị nke oke ọhịa niile nke ụwa na n'ime osisi ya niile, ị ghọrọ otu osisi vaịn maka onwe gị n'ime ala niile nke ụwa. Ị ghọrọ otu mba maka onwe gị n'ime okooko osisi niile nke ụwa. Ị ghọrọ otu lili maka onwe gị n'ime omimi niile nke oke osimiri. I jupụtara otu osimiri maka onwe gị n'ime obodo niile nke e wuru. I doziri Zayọn nsọ maka onwe gị. N'ime nnụnụ niile e kere eke, ị kpọrọ onwe gị otu nduru. N'ime anụ ụlọ niile e kere, i nyere onwe gị otu atụrụ. N'etiti ọtụtụ mmadụ niile, i nwetawo onwe gị otu ndị. Nye ndị a, ndị ị hụrụ n'anya, i nyere iwu nke mmadụ niile kwadoro. Ugbu a, Onyenwe anyị, gịnị mere i ji nye ọtụtụ ndị a, ma mee ka mgbọrọgwụ ahụ ghara ịdị mma karịa ndị ọzọ, ma gbasaa naanị otu gị n'etiti ọtụtụ mmadụ? Ndị megidere nkwa gị agbadawo ndị kwere n'ọgbụgba ndụ gị. Ọ bụrụ na ị kpọrọ ndị gị asị nke ukwuu, a ga-ata ha ahụhụ n'aka gị. Mgbe m kwụsịrị okwu ndị a, e zigara mmụọ ozi ahụ bịakwutere m n'abalị gara aga sị, nụrụ m ga-akụziri gị ihe, gee m ntị, m ga-agwakwa gị ihe ndị ọzọ.
M wee sị, kwuo okwu, onye nwe m. Mgbe ahụ ọ sịrị m, nọrọ na nchekwube n'uche Izrel. Ị hụrụ ndị ahụ n'anya karịa onye kere ha? M zara ya sị, mba, Onyenwe anyị, mana ekwuwo m okwu n'ihi mwute, n'ihi na obi m na-enwe ihe mgbu kwa awa mgbe m na-agbalị ịghọta ụzọ nke Onye Kachasị Elu na ịchọ akụkụ nke onye ikpe ya. Ị bụghị? M wee sị, gịnị mere Onyenwe anyị? Gịnị mere e ji mụọ m? Gịnị mere afọ nne m abụghị ili m? Ka m wee ghara ịhụ nhụjuanya Jekọb na ndọgbu nke ndị Izrel. Ọ sịrị m, gụọ ndị na-abịabeghị m, chịkọta m ntapu ndị a gbasasịrị agbasasị, meekwa ka okooko osisi ndị ahụ kpọnwụrụ akpọnwụ ọzọ nye m. Megheere m ọnụ ụlọ ndị mechiri emechi, meekwa ka ifufe ndị dị n'ime ha pụta ìhè, ma ọ bụ gosi m onyinyo olu. Mgbe ahụ m ga-agwa gị ihe isi ike ị rịọrọ m ka m hụ. M wee sị, Onyenwe anyị, onye ga-ama ihe ndị a ma ewezuga onye na-enweghị ebe obibi ya na mmadụ? Ma mụ onwe m enweghị m amamihe. Olee otu m ga-esi kwuo maka echiche? Ihe ndị a ejiri m gbasara UN gwara m. Naanị otu onye n'ime ha gwara m sị, ọ bụrụ na ị nwere onye ga-eji judo m tụnyere mbụ. Ya mere, azaa m na ịdịla. Mgbe ahụ, n'ime ihe ndị a m nwetara site n'ike ya, ị gaghị amata, ma ọ bụ njedebe nke ịhụnanya nke kwere ndị m nkwa. Nkwa ahụ nye ndị bụ ọgwụgwụ. Gịnị ka ha ga-eme ndị ga-abịa mgbe anyị gasịrị? Nọrọ n'ihu anyị nke ihe ọjọọ nke ndị bụ ndị ikpeazụ na mgbaaka. Dịka e were Sọl, ọ dịghịkwa ngwa ngwa nke ndị na-eme ha niile ozugbo. Imeghi nke ahụ bụ ugbu a na nke ga-abịa na ngosipụta abalị. Ikpe zara mụ, ihe ekere eke nwere ike ịga n'ihu karịa onye kere ụwa. Ụwa enweghịkwa ike ijide ha ozugbo. Onye ka ị ga-agwa ohu gị na ị ga-eke n'ime ya? M wee sị, olee otu i si kee ihe a? Ya mere, ọ bụrụ na ha emee ka ihe ekere eke dị ndụ ozugbo, ihe ahụ ga-akwado ha. Ọ ga-adịkwa ndụ ugbu a. Ihe ekere eke na-akwadokwa ha ịnọ otu mgbe. O wee sị m, jụọ m, gịnị mere iji mụọ ụmụ iri? Gịnị mere iji mụọ ụmụ iri? Gịnị mere iji mụọ nwa nwaanyị? Si ebe a oge dị iche iche. Ya mere, gwa ya ka ọ mụọ ụmụ iri n'otu oge. Ka ọ sịrị, ọ gaghị enwe ike ime ya nke ọbụla n'ime ha, n'agbanyeghị na ọbụna otu a, enyewo m afọ nke ụwa nye ndị a kụrụ n'ime ya n'oge ha ga-amụ nwa. Ọ dịghịkwa nwaanyị ahụ nwere agadi ọzọ otu ahụ ka m haziri ụwa nke m kere. Jụrụ sị, ebe ị gosiri m ụzọ ugbu a, m ga-ekwu okwu n'ihu gị. Nna anyị, onye ị mụrụ, ọ ka dị obere, ma ọ bụ na ọ na-abịaru nso ịka nka? Ọ zara m, jụọ nwaanyị na-amụ nwa, ọ ga-agwa gị. Gwa ya, gịnị mere ndị e mụrụ ugbu a adịghị ka ndị dịbu, mana ha pere mpe n'ogologo? Ọ ga-azakwa gị sị, ndị a mụrụ n'ike ntorobịa dị iche iche na ndị a mụrụ n'oge agadi, mgbe afọ na-ada ada. Ya mere, cheta otu ị dị mkpụmkpụ karịa ndị bu gị ụzọ. Otu ahụ ka ndị na-abịa n'azụ gị dị obere karịa gị, dị ka ndị a mụrụ site n'ihe ekere eke nke ga-amalite ịka nka ugbu a ma gafere ike otorobịa. M wee sị, Onyenwe anyị, ana m arịọ gị, ọ bụrụ na ahụtawo m amara n'ihu gị, gosi ohu gị onye ị na-eleta ihe okike gị.